agha kpọrọkpọta kwa akpụ n'ọnụ ọgụ ayakata gbasara ada tụrụbọ ntịgba egwu tintikiriti nwata iwere n'azụ ya agụụ mbịam n'ọnụ rụrụ n'afọ oriri sịgwa kwalite ute asịrị kedu isi nkụzi anyị ga-enye unu na ya bụ oziọma Igbo ihe anyị kpọrọ ọnatarachi bụ ebumpụta ụwa ya bụ ọnatarachi ihe niile eze Chukwu okike abịa onye bụ eze Chukwu okike abịa ama Chineke onye Igbo gbara ya hapụkwado maka nna na nwa na mmụọ nsọ Trinity nke Holy Ghost Jizọs ihe Igbo kpọrọ Chukwu ogene eze Chukwu okike abịa tupu ndị ọcha abịa ka nna gwa ndị Igbo nwa maka Chineke ha nọ maka Chineke ha bụ eze Chukwu okike abịa tazikirie ọhịa ọbụ ya na ọbịbịa ụwa ihe niile eze Chukwu okike abịa nwa tinye n'ime gị mgbe ị na-abịa ụwa ọnya bụ ọkatachi Ejelu kofia ateze lupo osi anyị jisi ike okwu ọgbara anyị jichebe n'Enugu ebe amụrụ Flavor onye egwu ndị Igbo ji mọnụ I waka never see